I remove every coming from death from the body. Every disgrace. I remove that coming from death. Everyone in both one. Everyone in both one. Every heaven here, I remove you to manipulation. Amen. Let me tell you, I remove you to manipulation. Amen. I got my son, that power that is fighting you. I restore it. Amen. I restore it. Amen. Receive power. Amen. Receive power. Amen. It's an order. Amen. I silence the power of darkness. I silence the power. I silence the power. I know power. I silence the power. Today, the Lord says, everybody is born now. Oh God, destroy. Everybody is born. David ya wese ya oche na aka na-eme ife Nollywood movie ebe a ịghọtago. Onye aso na ofu onye n'ime ndị mma akpọ Lucky Udu ka Lucky Udu je interview. How many of you remember this man? Ịghọtago. Ndị aso na ndị ji because of Evangelist Ebuka Obi wee gbuo career ha n'elu movie ọ na art ebe a. Gbanụ m onye anwụrụ anwụ okpele ekpele o wee chigata back to life. Onye akpụghịla ọnụ chaghịla anya lapụta ile ọ daa n'elu nkwụ ka ọ kwatiri ihe n'isi kedu ka toilet ka ọ na-eje wee nwụọ. Kedu ife onye a na-eme onye a ji wee ka nwa ka ọ na-ata. Gwa m ka mmadụ ya esi wee nwụọ kpụghịwa ọnụ bupụta ile ndị na ya anya fụ na anya na-echeki fụ na ile na-echeki. Ịghọtago skript ahụ enyela onye ahụ atịghọ ya ọfụma. Upon no mechalie ka ọ ma na oye trend still o trend ho. Ịghọtago upon no mechalie ka ọ ma na oye trend still o trend ho. Ọ dụka o borrow script a from that South African pastor. That South African pastor kpelu si na okpelu onye nwụrụ anwụ ekpele onye ahụ binie onye ahụ nọ na akpati Elisha ọ na ihe cheta that particular story mgbe the guy ekpechara the guy ekpere the guy binie eweta the guy need the guy rie wee manawa enu. Exactly the script ka David ya wee atịrị ife a. Oche na anyị ka nọ n'oge Nollywood ọga agwa ngọ na karịa ga nwụọ na nwere ebe ị na-ejesi. This is the end of the road for you. Ọ na ị chọrọ inwere onwe ọ m ka ngwa solution agwago nge mbụ o nwere ụbọchị ị chara injiri nsị ezugo na ọrụ na nwa akwụkwọ maka ya ọzọ n'ihi ememe ayọ m nri n'obodo a na agụụ ya ememe nke a. Ana m agwa David Yawe karịa ya anwụgo oge mme vidio yesterday wee gụọ ndị dolo Evangelist Ebuka Obi nkwụkwa karịa ha nwụọ agụghọ ngo reason meji ho wee gụọ owu na ngụ nwa sef anọzi ebe a agụ ya agụ. Ịghọtago the only person nwere ike remind ndị mmadụ onye ewu Lucky Udu ebe ahụ dị his area of specialization. Ịghọtago imagine na n'ikpere ekpere n'ụwa n'itiri na Facebook n'ikpere ekpere n'ụwa eholo onye nwụrụ anwụ si n'ọnwụ binie still ndị mmadụ the news afọ ahụ anywhere. The most disgraceful skit mfugolu atịrị n'ụwa ọnya wife atịrị nya wife atịrị David Yawe
ịma na skit ke atịrị ịghọtago onye fi nke iwu kwuru A to Z production onye fi nke iwu ịghọtago ọhọzi ngụ onwe muvi a wiri ewu mgbe aha jandọ ngụ onwe dị jandọ na nso art movie kama na ọ na professionalism ntụ na script acting esigo na ahụ pụọ because ọ wụrụ mgbe ahụ A to Z ọ ya art script a perfectly well mana nke a wụ a flop because onye anwụrụ anwụ echere akwa bịa n'ihu o mechie anya ịbụwara akwa pịakpọ ya anya ire ya na-eme ncheki amaọma onye gwara na ụmụnna unu niile na agbata obi unu niile na kọmuniti unu niile mmadụ na-enwụda n'alụ lapụta ile chaga anya kpụrụ ọnụ ọ na Nigeria movie ka anyị na-afụ such kind of ọnwụ ebe ya mmadụ dinara na asị na ọnwụọ na ọ lapụta ile kpụrụ ọnụ meghe anya ọ na Nigeria movie ebe a na-afụ ụda ife ịghọtago so ka ịfụ ọrụ si na Evangelist Ebuka Obi na-eme arịnji nwa na-ekwu okwaghị eme dị arịnjikwa ka ijere ime arịnji ahụ ekwu okwaghị eme ịghọtago okwu okwaghị eme so ụbọchị ọhụụ na ị chọrọ ka ibido kwadowa relevant again kpọọ m na fon o nwere ndị ji nọmba ma ị ya amali ndị ji nọmba m kpọọ m na fon ka mụ na ụkpa ka m gwa gị ife ihe eme ka ịdịkwa relevant again mana ọ bụ na imeghe ọ gakarị ya nwụọna ịchọkwa TV dị ebe ikpere ekpere osimiri kewa ụzọ ịbụa onweghị you go nowhere ịchọkwa TV dị ebe ikpere ekpere unu kpuludolukpudo n'ụwa ọgụ nwere ebe ị na-eje you go nowhere ịghọtago imagine na ikpere ekpere onye nwụrụ anwụ si n'ọnwụ binie onwere onye nụrụ ya ọ ka nọrọ na peji gị eje nnene peji gị ọ ga-awa ma nọ mmadụ 6 like ya ama ebe isiri ekpota ndị a na-echi ya vidio ị ya afụ vidio asị 216 shared mana ndị wọchịrị vidio ya adị fedo ka ebe mmadụ 100 and something ọ n'inwe members na chọọchị gị oge ọ na-esepụta na chọọchị gị oche white adu empty ọ n'inwe members so with magic niile ị na-eme esonye na inwere how many million powers esonye na-apụtakwala last year ka ọgụnụ ndị Chineke adịkwala another how many million powers again all those powers niile nwere iji wee na arrest occultic kingdoms iji ha enwetanwu even 10 members ya nọ na chọọchị gị mana ị nwere ọnụ ide ewojeru ndị at the cost of their ministry ha enwee na millions of people believe na their call ị na-ewojeru ụdị ndị ahụ ọnụ mana ngụnwa inwepụghị 10 active members since iji wee mere ife ministry inwepụghị 10 active members onwepụghị ụbọchị isekatara vidio seta members gị ekpere niile ị na-ekpe ọ na-awụ ogo ọhụrụ na ọwụghọ ngụ ọwụrụ mmadụ ịbụa wụrụ onye nke tọbutere ụsọ nke a imelu kịta awụ one woman nwa nọ na-achọ ka ọ shine karịa agụ the woman chọ sef ka ọ shine karịa agụ ịghọtara so jụọ onwe ya ajụjụ were ile ugo eze gị ọnụ oge ọhụrụ na ị chọrọ ka edo relevant again kpọọ m nwa wee zugbo ka m gwa gị ife ihe eme ka edo relevant agwa m ga ebe ihe eje eticha agụ wụrụ odogwu ihe ọkpagụ ihe eruri Zion ngụ nwa David ya we ihe eruriri Zion iruho Zion ife ya eme ife na-emeghị aya hapụ ihe eruriri Zion ihe ejiriri ọkpagụ bata na Zion that will be the beginning of your redemption mana imeghe ihe ebighịrịgide aka any nonsense ị na-eme na page gị ị na-eme go na agbata obi gị uwu ndị ya da wash ya ịghọtago go na agbata obi gị uwu ndị ya da wash ya ọ kwesịrị na ndị na Evangelist Ebuka Obi na ndị otu bring it down your page since over 1 year and 2 years iji ekwu na omere wee ruo today build bụkwa another page ịchọ ka m gwa ndị lusu page ha because na ha wụ mmadụ because na ha do relevant on their own because na ha wụ material on their own ha erezikwana ha buildkwana pages not even just one page ngụnwa you are still unable to rise above 6,000 you are still unable to get engagement beyond 6, 7, 10 likes and the 200 or 150 views from ụmụnna na ndị agbata obi gị ịghọtago even members inwedu members enough to be active na your page mana ị na-ewetara Evangelist Ebuka Obi ọnụ ịghọtago ị na-ewetara Evangelist Ebuka Obi ọnụ that is why iji wee challenge mmiri enwu ilo challenge Maazị Dibia he pay attention to you because of how irrelevant edo ịghọtago
so ọ na inweta this video kpọọ m na phone ịghọtago ka m nyere gị aka ịghọtago at least m enyere gị aka kpọgidowu kpọbata ya na Zion eticha agụ ewuru odogwu mana imeghe only luck you do ya help n'ịkarị ahụ n'ụwa ịghọtago ezugo